Ladies and gentlemen, men of goodwill, na ama ihe a na-eme ka mbirugo n'ihe a n'aka mara ebe m na-eti isi. Asị m ka njeje chọọ ihe m ji eshi nri before ose emerụọ m ahụ ka njeje goro gas. Ebe a ka m nọ wee na-eme program a ka m wee nyopụta isi unu niile one after the other. Before I go into this very program, my name again still remains Onyebuchi Nwashiburu, be known as the Great Seer or the Sea of the Seer. Because he hit the like button and he hit the like button to saram this message. Before I bido kuve ihe dem n'obi, unu hụrụ this picture here, ihe abụchi wetala agụ, a veteran, well-respected Biafran actor known as Chiwetalago, very, very well respected, who protested a lone protest wearing ordinary flag. Emere ya arrest. Hey, all this Umu Igbo efulefu. Ndị nke na-asị, why did he wear that thing? He know that this, he know that. All those self-proclaimed wise people, they were talking rubbish and jargons. But the sensible people supported him. Because we know that there is no offense of being a Biafran. You that have not even proclaimed that you're a Biafran in Nigeria, they never loved you. They are still buying you. Proclaiming to be a Biafran is another excuse why they must buy you faster. But I am Nkwụ Hapog. If Martin Luther, unu oyibo adịghị mma n'ọnụ. Ọ bụrụ na ọ mountain unu were ya, ọ bụrụkwa na ọ Martin unu were ya, nke ọ bụ na ọ bụ unu were ya. Kept quiet because of the buying and marginalization of the blacks in America. Today blacks will not have a say. Talk less of a black devil ruling America. It wouldn't be possible. Are you getting me? Now, on this particular program that brought me this very morning, the other one in the same picture is Sheikh Gumi. He was seen taking picture here and there with those buying people. Just imagine an Igbo man or an Igbo senator goes in, take picture with BLA, take picture with men on the ground, and then come out and tell you, oh, do not let Nigerian military no go and buy them, oh, they will provoke. What they will use to go to the person's house, they will even use helicopter, they will use gunboat, fly boat, talking boat, drumming boat, everything in order to invade that person's house. I'm talking to those who claim that they are rich, they have power. Try what Sheikh Gumi is doing. Just test your power. Go in where BLA are. And then take video. Go in there, then take video. And then come out. Let us test what is happening. Now, what motivated this very program is, all those people calling me Sabo. Sabo, you are not part of us, you'll be Sabo. Ahụrụ m ndị nke CRC yesterday. O nwere onye nke bịara bịa. The moment I saw you insulting CRC, that was the moment that I write you off. Chineke kpọkwa niile ọkụ. I, Onyebuchi Nwashiburu, stands on the truth. I went on meeting with CRC. There are discussions that we discussed due to what they broke away from Oge Nkere. And the things happening, we don't want it again. We discussed of how to strategize. We don't need the people to share money. We said we don't need it. Any money over na atotara, bikonu jiri na eme ihe ejimaka we bia for this Biafra. That was the discussion we discussed. Hasan haya na ewete 70%, 75%. From 75%, the man ekwuziri okwu ha so na ha amarụkọ with them. Ogo Chika. Them working with Chika, how far? Amam na ya na atukwara ha fake video.
oleshi atọ man use your brain in the land of Biafra. Mgbe Mazi Nnamdi Kanu na-eme ya, o nwere onye tụọrọ gị vidio, ị nọ na group atụọrọ gị vidio, ị na-ahụ ya ọ na-esekulate on social media, eyewitness account. How many of those videos ha na-atụrụ unu, ụmụ fake video ha na-atụrụ unu, have eyewitness accounts? How many? There is no way something will happen in Biafra land without an eyewitness account. If it does not have an eyewitness account, they will go one place, manufacture or rebrand old video, tụọrọ ya unu. Or gwa some people ha ga form 110, ejide onye a sị ya ibe onye Fulani ya egbu gị, ha tụọrọ ya unu. That is not what we have come. What we come in this Biafra agitation is to safeguard our land, protect our land, stay away from the terrorists on uniform and on the terrorists pretending to be rearing the cattle. That's the only thing. We have not come to buy anybody. No. Our main discussion and our main goal is based on self-defense of Biafra. That's the main discussion. Self-defense. We have not come, oh, you must buy. Even we protect the interest of everybody. Be you anybody that you are, we protect the interest. That's the only thing that brought us in Biafra struggle. Mana, exactly, for our next month, no, maybe 1 year ago, some people thought, oh, PM Mazi Simon Ekpa is in his house. He will soon join us from his house, of which they continue to lie. They know that Mazi Simon Ekpa was taken. They were waiting for them to bring him back to Nigeria, but it wasn't possible for them. Because their masters, even if you check that time, the DOS and I say, oh, they will bring him back to Nigeria. They will do this, they will do that. They continue to bring it down so that many people will not go on protest. Till today, left and right say, oh, they are not protesting. How far? In a support, Ngozi Arabueze na akpọ m iyi. Ngozi Arabueze is not with Mazi Simon Ekpa. Never give them anything. Never even give a damn about Mazi Simon Ekpa. Unya channel verifiable video from eyewitness account mgbe PM mere appear. Una ahụ dị ya mgbe a. Imu event gafechu unu chefuo. A rebrand kwa brain nso n'ishi. Mgbe Mazi Simon Ekpa mere appear, Oge Nkere had them. Oge Nkere have never been with Mazi Simon Ekpa. The only thing that he is doing is pretending. Some of them say, why did you leave and go and support Oge Nkere? Thunder Babuogi, if you are lying to your chi, there is no provide any video where I have supported Oge Nkere. Even when I returned to CRC, I mean to Briggy, not to CRC. Even when I returned to Briggy, each time I do program, my main concern is why are they using Oge Nkere? I only respond to those who following Ngozi Arabueze when they come and tell you, oh, you are not following, you are following Oge Nkere. I said, I am not here for Oge Nkere. When they continue commenting, I will tell them that Oge Nkere is better than your madam. But that does not mean that Oge Nkere and your madam is not the same. If you go to the expositions that I have consistently done about Biafra agitation, you will notice one thing. And that thing is, I consistently tell you people that why Oge Nkere is behaving this way. Telling you, oh, my Simon is mine. Na kanga buru gas, gagabwa gas before I go mutate biko no mu Chineke. Kanga bwana gas before I go mutate. Na kan drop godi ya kotru na ukona. Hey, o de kwa kon na move iji na move. Le ihe bo ihe. Na check kwenu iji otu ebe a no ime obodo. So now, after all
I call Mazi Simon Ekpa my lord. Everybody, all of them know that Mazi Simon Ekpa, I am very close to Mazi Simon Ekpa. Using Mazi Simon Ekpa picture to tell you that Mazi Simon Ekpa told him, Mazi Simon Ekpa said this. At the end of the day, insult Kahana Piazi, Mazi Simon Ekpa, Biko Chineke na mere mebere kengebo gas. Hey, onye buchi nwa shiburu bi agụnwayo toruo ihe ala. Koto asịrị na asịrị nke a ọ chara acha ọ gbara agba. At the end of the day, insult. I have told you people. Onye ọbụla na-amị nkwụ, somebody na pretend, somebody that lied about his name will never give you Biafra. That person will continue to lie, continue to lie, continue to cover something. Anybody that started covering something will never let you know the truth. That person will continue telling you lies. I have told you people this time without number. But the problem is, most of you love to lie to your chi. Most of you love to deceive your chi. Most of you are not genuine and sincere. Habru propaganda. Our APM, our ATM, our OTOM, including Nkebu Minister of Power or Minister of here. Nkana Barawa. Onye ọbụla tara nwunye mmadụ. Onye ọbụla na-ata nwunye mmadụ will never give you freedom. Akparawa fornicated with somebody's wife. Akparawa fornicated and snatched away pastor's wife. They will never give you freedom. They will continue to meander, maneuver, meander you. And they have consistently meandered you. Corner your mind. At the end of the day, too, a lot of people are confused. They are confused. I will only tell you people one thing. I never doubted my spiritual instinct. These very people were the propaganda, now sachi. But one thing I tell you people, you can run your propaganda. It is only chi that saves. Time tells. If you are sincere in life, you will forever be vindicated. But if you're a liar, you can never lie for too long. Now they have started another propaganda, telling their umuokoko. They will come and tell me, how have you fought for Biafra? I am in exile. That is how far I have fought for Biafra. If I return to Biafra, Nigeria, they will buy me overnight. That is how far I have put my life in the danger. Nobody, none of you have said that no. I have never gone to any one of them to collect a penny. This nwa pensioner nko na kpo Isaiah Anyog. So no na ya be multi-billionaire ojiego o we na clinch onto the purse of Umu Biafra. Ya nwavo ATM, ya nwavo onye ojide ego, ya nwavo nka, ya nwavo nke ọzọ, ya nwavo nka, ya nwavo kpakarara gbo. O sendara ogo media. Ogo bie media. Nda yenye 1 naira, nda yenye 2 naira to defend them. Is that what I have come? I come for Biafra. Freedom on him biara. With all my heart, my everything, I come for freedom. And if you are not on the line of freedom, don't expect me to support you. You can go and lie for all you care. Here in a free world. Free world, Tobasi. Oge Nkere, Torobasi, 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 Nkanchola, Oge Nkere. Torobasi, Torobasi, Yerebasi, Torobasi, Yerebasi, Nchonchoro. Then, Ndinkene Shozingozi. These two group of group Ndara Ndi Sina de Hemma.
Ndị na-eso Ngozi ewishiri unu happy independent next month. Madam unu na-celebrate also na ya na-eme 1 year anniversary of Biafra independent. Ọ bụrụ na m ahụ unu in the land of Biafra, unu nwa agazuo n'ime ọhịa. Ịma ihe abụ ihe ụwa ziri ike na-eme every year ya mee anniversary. Ọkwa ebido na anniversary na ndị ya pụta na-ekwu okwu ha na-ekwu okwu. Ebidoro n'ụlọ anniversary. Happy 1 year. Shameless. A na-akọrọ gị dị akụkọ ị na-ege. Hey, emegide na m chefu ego m ji aga agbaga asọ na ya dị o. After ka m kwugoro a long time ka m na-echete na ego m ji eje agbaga asọ nọ na ya dị. Service m Chineke nna mere m ebere. Are you getting it? Hey, ijiji nke a ọ na-agụ ajọ egwu na ntị mmadụ. Are you getting it? I will only be here speaking and telling you the truth. Iwewe gị like ya hug to obere transformer. Ihuru truth, I will be here always telling you it. You know get as it go be. Even if nobody they watch me, I go tell my phone, tell my platform the truth. That's the only thing. And let me tell you people, Ndana support Oge Nkere. Who need idiots. If you are at the back of Oge Nkere at this point in time, no matter whom you are an idiot. And only thunder will fire you. For insulting PM, he have gotten his brim. Oge Nkere, you are a Nigerian government agent of destruction. And I will prove it to you and anyone. You claim to be funding and giving men on the ground money. How many men on the ground have died in a question of, or not even up to 1 year? How many big commanders have they lost? When PM was here, did they lose anyone? How many big commanders don't die? How it take they happen? You and Halemato Abubakar. Kedu ihe unu na-arụ with this man? Unjebushi, Apibushi, from one commander to the other. Kedoru evangelism to proclaim Biafra land and akanaru ahe. Kedu ego isi ni na-enye do ha? I am taking the Biafra Liberation Army. Kedu ego ị na-enye ha? Biafra Liberation Army in the making, and that name Biafra Liberation Army stands for the legitimization. And if there is no legitimization, it has crumbled and it is no longer in existence. Gaga check your lenda mi she Burundi bai. You check your lendi bai shefu. You put on social media. I guy say photo. Ima photo on a seko with ndocha. Photo on a seko with ndocha. Nyere mura. Ya fili na. Mazi Simon Ekpa go na met. No ogo na met Mazi Simon Ekpa. We bido inye insult. Man Chineke ya akpọgo ọkụ. Mgbe ị na-ebu ụmụ nwaanyị twosome foursome, you never think that you will be here today. You use Oge. And the informations that I got earlier, when I was exposing you, I used those information, was that you met with Ifeanyi Uba and Oge Nkere. When I was exposing you, it was people around you, including nkwụ and ibu nwaanyị foursome. Ichetara mgbe ndị na-eme gị deliverance bịara. Ndị rentara gị ụlọ. Ichetara the man tiri gị ebe ị mụrụ ọrụ anyị na-arụ na panel beating. Ichetara Oloshi were rentara gị ụlọ. Kpọpụta gị na prison. Drunk and driving. I told Biafra people, somebody with this here can never give you freedom. Somebody with that record can never give you freedom. Oh, Nyoshiko. Somebody that know that his name is Isaiah Anyog. Isaiah Harrison Anyog. Oguno so na ha ewe Oge Nkere. For how long unu na maneuver with Oge Nkere? All of us. Mgbe achọziri ime ya ATM ndara. Asị you Isaiah Harrison Anyog, aka the name Mumu Biafra jizi we mara ebuzi aka.
ụmụ oluku nna ka nje nnọọ ego nchefuru na ya dị ka nga weghara wee jeje chọọ ebe nna agbara gasị Chineke nna mere m ebere na nkọwa akụkọ juru na soshal midia o buru ibu anyị akọcha ya. All of you ụmụ bingos. Isaiah Harrison anya ọgụ before ị kparịa PM ihe emenwugodo ihe PM mere menwuo ihe PM mere before ị kparịa ya nwee ụdịrị obi o nwere stand oloshi wee stand fight afọ ụmụ Biafra oloshi wee fight for ụmụ Biafra. You have not even cover shoe PM irube ya magima those supporting you people. PM Mazi Simon Ekpa bụ mere ka o kwuru o standere gidigbam supporting the Biafra agitation. Irube cover shoe ya. Ndị na-asọpọtụ gị ugbu a ihe a na-abụ ụmụ ihe niile DOS mere. DOS snap gidere picture jekwuo ụmụ ndị kọra a na-ayọ ayịyọ n'obodo oyibo akpọọ ha asaa bịa ka esee foto ha ji wee see foto nke ha sịrị shi onye kọrọ adị ka ọ dọwara adọwa eti ya na ka ezi ihe a ha dere yo anyị na-ajụ ka ezi ihe a na-akpọ consultant ka ọsọ gịnị nwanụ ndị a na-anọ n'embasi ọha nwa kashu ha ruola ọha nwa yi akwa ṅachara aṅacha emegide ha nwe isezi foto ha nwe imezi vidio ike egwu ha. That was when they know that they have messed up big time. They left. I can eba pursuing freedom, moving with the freedom. I don't give a damn. Those of them nation, just like Mbeneku, I was a lone voice during Uwazirike. Speaking. Asị wete akpa ama ụdọ akpara m ụdọ nke Uwazirike na nke a akpabe m ụdọ emebe m ihe mere m ndị Uwazirike akpara m ụdọ ịma ihe bụ ịkpa mmadụ ụdọ akpa gị ụdọ you may not survive. Kwetọba m n'ala na m mere gịnị m gwara some people dia n'Uwazirike ihe a asị m agụ nso okay. At the end of the day, the same people Mandi Paramudo regretted. Had he been, they know. Had he been, they know. They would have listened to me. That same thing is happening today. But I know care. Ebe Mavo, freedom will come. Then to Igbo Efulefu. If all you can do is to sit down, gossip about the freedom, Manunde Folani, na join our gossip about your own people. Yano, mwe Shegumi, they will not arrest Shegumi. Ona agwagisigi na geji de kwenandi terrorist, na have their warriors. Unbankete. If they can do all this evil, and unbankete. If the Biafra people start, Bakwan, are you getting me? Banankete. If you do not speak now, keep quiet for your eternity. At the end of this thing, you know get as it go be. Biafra must come. Believe me, you. You know get as it go be. Biafra. This Biafra, it must come. And only then will you testify the goodness of Almighty Chukwuokukabiyama on planet Earth. Because Biafra is a gift given to mankind. From me, from here. From the temple of the Gracie. Onye omena manana na nke ikpeazụ a. Nna ka njeje gbara no gas wee rie nni na agụ isiri. Mmadụ ihe ejidekwa ego n'aka irizi nni bụrụ problem. Gas m gwụrụ ụnyaahụ ka nje chọọ ebe nna agba gas jari. Before ihe a, share this very program. This asịrị ụtụtụ a ọtọrọ ha yes. Ọtọ kamo. Ndị yes sabo. I thank God na ha gave a kwuo na Mazi Simon Ekpa their own sabo. So me and Mazi Simon Ekpa is the same sabo. Sabotaging ụmụ okoko.
ụmụ ego. Chineke kpọkwa ụnụ ọkụ. Bye for now.